ekumeku ma ọ na-agụ ala nwa onye ọba na ide mmiri awụkịta nke ọbịa na-apụ ọmụmụ bịara agbaka akwa onye ọbụla so n'ebe ọbara ahụ a sị nka m kwuo okwu na-abịa ikolobịa yi ọtọ ibe o mere yi ọtọ ibe a na-alụ egbe bụ ya ya emezi egbe atọ na bụlụ ọkọ na nkịtị ọ bụrụ na anyị na-eme tata anyị na-atụ aka echi ibe anyị eme echi na ọ bụrụ na ekwuo maka anyị eme ibe kwuo maka anyị ebu m okwu wee bịa ibe ọ bụla ị na-eme ịma na ọ dị mma na-emesi ike nwe onye nyelu aka ka ọ bịabalị gị alụ o nwere ụgbọ ndị tiri egwu tata agwava na egwu ba atọrọ ụtọ na maketi ebe fa buje ka eje merufe egwu promoshọn agwava na egwu ba atọrọ ụtọ fa welu maka na agwava na egwu ba atọrọ ụtọ gbuo karịa ara na ụdị na mara eti egwu ịnọkọtakwana welu moto kpughe egwu ahụ buru moto egwu ahụ na-akpọ n'elu dị moto buru ya na-aga were ebe afịa o nwere ike were aka kwụọ egwu ahụ n'ọkụ mana ị na-eche ka mmadụ kwe ya ọ bụla aja mbene ụdị ahụ anyị dụ onwe mgbe anyị bidozi ọbara tụrụ ọrụ mgbe anyị bidoro na-eme ọbara ọla igwe mmadụ na-ekwu ajọ okwu ụfọdụ kwuru ọtụrụ ose ajọ okwu mana tata ọ tọgbuo m n'ụtọ na onye leri zọrọ n'ụkwụ wee sị ka agwa ka agwa ji wee bido mgbe anyị na-eme dibịa ụfọdụ na-ekwu okwu ọnụ ụfọdụ na-ekwu eri mana tata o nwere nke mmadụ ebinye mechenụ m ka o ji agba ọkada o ji azụ ụmụ eji mee nchadụkwa so ị na-eme ibe ụfọdụ ada ahụ ya aja ọ ka ịrapụ ikwudo ọ ka ịrapụ standị gbaba nkịtị kopụ ntị mesibe ya ike o teka aka ọ dị njọ ọ dị mma na mmanwụ na-ebe mmụba akwa nwunye ọbara toro n'ebe ọbara akwụkwọ ọmụmụ bịara ịgba ka ịgba ọbụla ịgbagara di ma ị na-anụkọ igbo o nwere ibe nji wee bịa na ọ bụrụ na ibe ọbụla ị na-eme mmadụ na-ekpe iru aja kụpụ ntị debe onwe udu na-emesi ike na o teka aka ọ dị njọ ya adịrị mma ọ bụrụ mmadụ ka ị na-asa abụ ụfọdụ asị ukere ibe ị na-asa abụ ụlọ obere nwa abụ ka o ji dị ọfịa bakwawa arụ onye nyekwa ọrụ wa aka so ị marụ nke ị na-eme rụsibe ya ike wepụ eye service ajọka na mmadụ abịaba ije were anyị zazaba ife maka na ị nụ ụlọ na-abata mana ị na ebe ahụ si nso ịzara ya ọ kọrọ mma na-abata asị ka onye mee ebe ọdọ ọcha asị gị tenke karịa na ịnọzi amụ na mmadụ bata iwere iwe je na amụlọza ka ụdị a nnọkịta nchepụ mmadụ ejeje chere aka na-achachasịrị m my moto ọrụ eye service and dị maka na mụ ya apụta ata nwaanyị na ije ojeje sasis banza onye emere ebere ka eme onye egbu egbu ka ya egbu egbu awa ọmụmụ bịa Ike.